Ogini. Nsogbu dị o. Ogini. Anwụ m o. Nsogbu gị ka mmadụ anwụrụ. Onye isi mmadụ anwụrụ. Ogini sini. Ụmụaka. Ha buru ụkwụ taya ụgbọala onye ahịa nwere nọ. Onwe nke m fụsị. Hey! Ebe n'usoro gị ka anyị Spana, wetalum spana. Spana! Wetalum spana. Na kupom. Wetalum spana. Normal ilesoka ọrụ adịbọn. Wetalum spana ngwọlụ eji alụ ọlụ ngwọlụ. Oh, nna ngwọlụ. Ngwọlụ. Nke kwa na-agba nke buru ibu ka gelege. Wetalum spana 13. Oh, 13. Mmegbu mfa ncha na nje gbodogbo nka ka ndị kpotefu ndị fọnụ. Kini fe eme igbolu ngwọlụ 13 ihe ịgbara ife a na-akpọ spana 13. Ewu nke derede. Amara m ọkọ na-aga na-adịba kelekele ọnwụ nke terekere ji ebe amara m ụdị. Nye m. Ọnka anụ. Ọnya. Ewu nya nwere igwe amara m. Ị ga-amara ngwọlụ welu tata. Oga Jonas. Nsogbu dị o. Ogini me. Ndị wori dakpuru onye isi anyị. Fasino me gị. Oga Jonas, mana ego anyị na-akwụ n'ọnwa. Ọ sara ya ma akwụsị kemgbe etiri ego. Kedu onwe ife na-eme ndị a biko? Nke mbụ Fabiana anakọsị ego fa na-ekwesịrị ịna. Na-ana ego oshi. Nke ịbụa onye si na ọma akwụ Fabia kpụrụ ya je kpọchie. Nke a bụ n'ike bụ. Mụ na ihe eje ebe ahụ. Sito. Ị ga-abịa soro m. Spana. Ngwa lụsịzi ọrụ fọnụ. Ili ekwu mụ. Mba, mụ. Kedu onye ọzọ bụ Spana n'ụlọ ọrụ ma? Lụsị ọrụ fọnụ. Mulosi ọlụ fọrọ ebe gịnị ka mulosi ọlụ fọrọ amara ebe mebiri kịta gbọ ya bụ kịta ife mebie kịta anagata tigbuo m n'aka. Ụmụ ibe, asị m na ọ dị mma ka itinye anya anyị kpaa ife gbasalụ ụtụ na-eziri ezi anyị na-atụ na-enye ndị uwe ojii, maka ọ bụrụ na anyị akparụ maka ya, ọ bụrụ na anyị nebara anya a ga-eji ya jide anyị n'anya. A ga-enebali anya onye isi anyị chairman faji ya n'ụlọ ngafa aka na alụ weda ọnya nkịta otele fasina fama arapụ ya ma ọ bụrụ na anyị akwụrụ ụgwọ nwa. Chairman na onwe ya si facha ogbu ya figbuo enye anyị akwụna. Nsị ka njụa anyị ga-akwụ ụgwọ ka ọ na anyị ama akwụ. anyị amala nkwụ nka. Nna anyị ukwu ilekwa anya ọfụma ime a na-afọ tara ndị a na-akpọ ndị uwe ojii mmiri omume ha na-eme adịchalụ mma. Abụ nwoke ebe a ha ebukwa ebubo ọzọ. Nke nwa memedo onwere ife a na-egbe nke nwa meme anyị na-eji ụjọ dala nwere enu nke nwa mee anyị achọ onye ọkaikpe aka siri ike o sochiefe anya ife anyị ga-eme bụ Martin, anyị ga-eke ndị ọrụ anyị niile ma ndị na-abịara nzukọ a ga-eke mmadụ niile. Gị na Sito izuụka na-abịa ikpolu eduru ndị otu unu eje fụ chairman n'ụlọ nga. Izuụka nke ọzọ enu ya Sito eduru ndị ọrụ anyị ebe a unu eje fụ ya ka ọ maa na anyị kwụsị ya ike n'azụ ka obi ya ledị ya mba. Unu kwe? mana eke m na-eche na ọ ka mma ka m bụrụ onye isi ya duru ndị otu anyị wee jee
maka sweet na to aka sweet na ifro ifo na ekuka nwanye ebe o ye kulukolu na ija lu wo livi kefe captazi o ye kulukolu livi kefe apta Imesigo bera. Ha? Bagini. Ina jum gini be. Kita ya lacha ga yeba. Oh, ewu mo yele ebe na asim gini be. Ina jum gini be o makana me be gabi. O hi na jum. Mba, o hi na jum. Iwe ti mo wo. Oga Jonas. Onye rie. na mmecham anwere m kedu egwu na emegwu atara na enu nam ewe n'iwe na kedu kekosi ada keta kekosi ada ikwe nkwa na ga-akpọ m ga kusikasị m ndị a niile dịkwa ndị ejighi sita ewu kwa eziokwu na mụ na gị ya jegote sefe dị anya ife ji achọ mma ife anyị kwuru ewe n'iwe mana ife mebụ na ọya adabaziri ọta ịgọta ọma adabachasị tata mụ na gị ọ bụkwa na m achọrọ imewe obi nkịta imewe obi fụ nọ ife anyị na anyị na-agbakịta ka m chọrọ mana o nwere m ife dị ka m jegbarịa ka m ya jegbarịa ife nje nyere m aka ka ịgụba azụba mmadụ ma ihe mere nye m ego ahụ nga ji aka mbepụta ọ dị mma aka m enyekwa ego a n'aka egwu isi adịrọ m mma enoziri m ego na ụlọ ọrụ anyị ewu ụkwa n'ime akpati ka m rapụrụ ego pụtaba ewe n'iwe chọrọ m ego pụta imefe m naba mmezitere gị ego a ọwụ ụta ha ka anyị jewa ebe ụlọ ọrụ ka inye m ya ka anyị jewe ego anya ụlọ ọrụ anyị abụrụ ife ya anọkata isi ka ịbanye otu a ebe na nwa ara abịa n'ike ebe adịka ịba n'okpu arụsị na-arapụ rapụcha bịa na mmezitere ị na-achụsi m ọsọ ọ bụrụ na m na-achụ gị ọsọ ka m gwakwanụ gị otu ịnọkịta afọ gị n'anya imewe onwe m ka adịka anụ ka nda bịa nọrọ n'ime gị bịazie m na ife a na-akpọ meat pie rapụ m atụrụ gị atụ uche ego ma ahụrụ gị m ga-ejikwa ọkpa m laghachikwa bịa chụkwa gị
rapụcha mme ọnwarakwa eji m akara mmeje kwere gị rapụcha ma kwere gị anụ iyoro m ujiri m ntacha nwatakịrị ama ekwekwe m zuru ike nwata ahịa ekwekwe m larụ ṅụrụ mmiri tọgbu iko ma m enyere ya ife ọ na-achọba ego ka ebe mmata eme ife a anyị kpọkwa nzukọ ọzọ ife gbasara onye isi anyị Chiama unu mana ọ ka nọ n'ime nga ndị uwe ojii ajụghị rapụ ya n'ọnụ enu ya ndị uwe ojii bụ anyị si anyị na ofu onye n'ime anyị zuru ori na ọ bụrụ na ewepụtara ife onye anwa azụ fama rapụ Chiama anyị ekwurekwu na ndị uwe ojii afọtafa mmiri mana anyị ncha ma na-asị anyị ncha ma na-asị ka fa na-asị asị ya fa mmiri ka jide ọga ka fa wee mee anyị ka anyị jekwa ụtụ awụ ọnụwa fasị anyị afọta ha mmiri anya anyị ewule mmiri gba ife n'afọ ka afọ pụta na-asa afọta mmiri nna anyị ilekwa anya ka ife a si aga unu ga-afụ na ọ ga-akakwa mma ma ọ bụrụ na anyị kwụọ ya bụ ụgwọ ka nwoke mmadụ lakwuru ezinụlọ ya ma bịarụbakwa ọrụ mana ife ahụ ka ife kwukịta ka fa chọ ka anyị mee fama na anyị ama anọta aka n'ife anyị na-azụ na anyị nọkọta ike agwụ anyị anya daa mba ọ ife na-achọ ọkwa ubi ebere nka njikọ ife ahụ amamife mmụọ ka nji ekwu ọgbọ ndị ọzọ na-alụ onye ọzọ na-eli mgbe anyị chọrọ nsogbu adịrị anụghị mfe nnukwu kama si unu chetakwe na m kwukwere okwu a ekwukwere m ya enwe n'iwe ọ nwere ife ome onye ode akwụkwọ ga-ede na ikwuru ya enugo biko ụmụ ibe kedu ndị ọ bụ ife nefa ke ndị kwesịrị ije fụ Chiama mụ na ndị otu gị na ndị otu ngwa unu ga-ejisi ike ka eje ezu ka na-abịa nnukwu njefe unu anụgo nsogbu adịrị gbadalụ what if somebody yemen now? What can one lango? What can lele? What can I go? Nearly, and I will indo. And one day walk in able no trap. My dog logon enough. My dog logon. Umuru ni yebu. Egata. Akoni si dibona. Onye kelom dum ma de chuku. Egata. Nya no umuru ni yebu, umuru yebu punda. Hapo okwu a rapụ mata ya okwu a ka dị aka na nka living so achọpụ m ka ọ living na flefa living so kiri fodo ko ya bụ mmadụ dị keketa ke ozugbo ị ga na-abịa na ozugbo ị na-akọwa dị ka okwa yeti ị ga-apụta gbam maka abịago m chee ya nwere ka nwa mmesi nkwa ya bụ iti ozugbo ebe ahụ ife menụ bụ na okwelika okwa ya eti ego na-apụta okweli nne ọgịnị ka na-akwa mana ife nchọrọ ịjụ bụ dịka ego nne ka ị na-atụ anya ya ego nne ka ị na-atụ anya ịchọ chilekwo aka na fụ madam kesi kele ebe ọ jere nwanyị ahụ nwa nwaanyị ka o dị ije gote pure water ịgatago wee na-egbuzi oge nya ka ọ sọ ka ọ chọpụ gị mana nwere ife nna elu ana m elu na ofu nwoke kpọpụtara nwa n'akụkụ wee na-ebi ya aka agwagwo m unu ugboro unu enenezi na ife nwa ya na-afụ ka ọ dị ka nwa akpụda rapụchakwa na ife nwa ahụ karịkwa onye karị ukwu ọjị ogologo ịghọta unu enenezi na nwa ife ata ọtago akwụ n'ahịa mkpọrọ anya nwa mepego ọgwagwo anya ogwogwo okpere aka jide n'aka ụlọ aka ụtọ eziokwu ka ikwu dorapụ nwa ka dị akpa emu livi ife nchọrọ ife dị ka ebe 10,000 ebe 10,000 aka na alụ weda alụpuo nkịta otele ọna 10,000 spana ịmụkwana 10,000 ya na-agba afa bụ ego ofu moto ka ị na-agba na-emepụrụ ọnụ na-agba afa biko wotula aka ka mmadụ gara biko Livinus ụmụ abụrụ onye ya bụ ekwute okwu egote otie mkpu
onwere ka ego si ama gị jijiji na-arụ 10,000 na-epeka n'akụkụ gị n'ebe ị nọ ya sị na m etina mkpu ọ 10,000 ka ị na-eti mkpu aka na weda ji wee lụpụ nkịta otere na 10,000 kedu nnọọ ebe a ka ị na-anọkọta nnọọ ebe a ka ị chọrọ na ya eme ụdị ife ahụ 10,000 na-apụta ozugbo wee bụrụ ka anyị chọrọ ọkụ ịma na otu ahụ ya adịkata ịfụ n'ọgbọgbodoro iche onu iwere ụbụrụ gị tọghe wụọ ya n'ala gbakọ wepụ mara nke a ya enwere ife ọzọ eme iwere nọmba 6 ngwa nọmba 6 nya mmadụ nara enwe nọmba 6 nwere nọmba 6 wee bịa jụma mmadụ inwe nọmba 6 wee bịa jụma na-ajụ mụ ọbụla Venus ka m were nke m nọmba 6 ama ese mụ na gị nọmba 6 kịta nwere ike ịbụ ya bụ problem ọ bụ ya bụ nsogbu tapụ ka m tụfuo na ya jebere onwe maka mmadụ dịfuru ịghọta livi ka ịkpa n'oge adọrọ anyị atọ ofu njem wee ga-apụta ofu njem ọgwụcha ka ejebe ozugbo cheta ụlọ ofu njem chere nwoke ka o si ahụ atụgata n'alụ ife abụla ife a na-anọkọta mmakpụ na a na-eje eme ịjọ ka kpara mmadụ anyị atụ anya na nna ịgotago kirie wee mee nya bụ ife ịgotago na-ekwu si na ife jupụtara n'ụbụrụ gị aka ife juru ebe ahụ ụbụrụ a ya esi ebe esi nri ọ na ka o ji agoro otu abido m egwu si mgbe onye jiri nwa ego n'ụwa ọzaba afa nna ya mgbe onye jiri nwa ego n'ụwa ọzaba afa nna ya ụmụ owu na-ekwetesigo na mkpata ego dị abụbụ onye na-enwere ego ụmụ na ya nwere ya nwere ihe ju ụbụrụ tupu mmadụ no ka ndị mbe wetara gị ka efi chọrọ iri rapụ nye m nnọọ mmiri ka m ṅụọ sọ mmiri ka ị chọrọ ọ dị egwu nne ya biko ewekwa n'iwe na mgburu oge nwa nzuzu a ndịnya ka o je gotere m mmiri ama m ebe o ji wee na-epiagharị pịrị gaba ebe m ama eziro ya ọkwa ya mere m ji wee gbuo oge niile iwe ga-adị n'ọkụ ịkachakwa eri na m na-enye gị biko achọrọ m mmụọ enye m akpụ kịta mana m achọrọ ụdị nne ahụ inyere m nyaa were obere ofe tiele m wee were akpụ ma jupụta efere nna ajụzụ gị isi m na ofe agwụla biko ọ kakwa mma na ofe fọ kịta m licha akpụ alacha m ofe lacha ofe ka na esi m na ofe gwụrụ biko nye m ka m lee nne iwe ga-adị n'ọkụ ofe jidoro ite tata mme ị ya afụ ka nje ma juoro gị o testi enwere ọnụ nsogbu nye m nne livi mụtụgodu nka ka nwụtụ nka dịka iwe kpụcha ọnụ Ọga Jonas onye rie bịa ka ebe na-eme ebe a ikwesị ịnọ gị na sitọ na-akụziri ya ọlụ pụta ebe a bịa iti okwe ifụrọ o mekiri ka ịnọsent ọ dị nke mere ị nọ ebe a na-akụziri ya ka o jiri ọdịnihu ya na-egwu egwu nna Jonas iwe wene gị abịara m ebe a sọ naanị ya bụ onye hụrụ enweghị ihe ọ na-eme nsị ka ọ bịa mmeda m obi mbido ka anyị ịhụrụ nọ mbido ka anyị na-ebido nwebeghị ihe anyị mere uwe ya dị n'ọkụ ka isi jekwana ejego m bịalụ ikpe ka dị ebe ọ dị ife ndị uwe ojii gwa mụ na anyị chere anyị nwee uche na chairman anyị ga-eje ụlọ ikpe ụbọchị Mọnde wee si Chineke ife ọ na-emerụ ka eji agbụ ya gụ ụlọ ikpe kedu nke dị ife a nna ya bụ okwu sikwere ike ma chere ịma echetara m na m gwara gị sị gị hapụrụ m okwu a gị nye m okwu a ka m ji ya ka m gaa hazie na-arapụrụ ya na ebu gị n'ịbụ ọkaikpe ka ịbụ ya ekwesịrị m ịwe ọkaikpe kwesịghị m ịwe ọkaikpe chacha sọ naanị ihe ịmadụ n'okwu a m njem ụkwụ na mmadụ mma enwere m njem ụkwụ na nwee ndị mma ịma mmadụ anyị chọrọ ịnọ ebe a ịma mmadụ mụ na ịnọ ebe a Ọga John iji m egwu
biko wetukwa obi o maka ọ na-ahụ ụkwụ ụtụtụ abịa m na-anọnyere gị ebe a o ruo nke m na-ekwu okwu hei ọgajona ihe mere na nsogbu andụrụ aga m achọ ebe ọzọ m ga na-aga na-azụ okwe m ahụ na m anọkarịa n'ebe a kama na ọ nwụrụ otu ihe na-ewu onye m ewu nwoke m aka okwe gị na-aga adị m mma ị na-apụ apụ m ga-elu ọrụ m ga-ejide nwunye m na ụmụ m anyị agaghị emetụ otu aka ngwanụ otu ọbụla osiniri nsogbu ahụ ka m ji n'aka m zụwa naanị m ị na-aga na-akpa m amụ nnọọ mgbe ụfọdụ eme ị na-akpa nkata ị mara mụ na gị adịka nya na ine na-ebu m akata ewere m obi m atụkwasị n'ebe ị nọ o duru m anya na ị nwụrụ ka ị ga-esi bịa kata n'ụwa anụnwa nwụọ nna ama na ya wụrụ nna na ego asụkwọ ife bụ isiokwu bụ na ego asụọ na mara ekenere Chineke ka nwoke ma na-akpọ m Iron Face maka ọ bụrụ na Iron Face na ego ya amanụ etu osiwelu gbamụ ife ikwu kịta anụnwa nwụrụ mgbagha adịrọ na ya ife abụ eziokwu kwụrụ onwe na ụtọ ịghọtagwu ụmụkwuru m otu esi wee tụọ alụ ka anyị amagwụ ka ọ jebere arụchapụ ya n'akụkụ efuru ego efe ọkata ife m eji ego anụ wee mee adịgbo m ụbụrụ dị nna uche ịghọta ekwesịrị mma kpọọ m ọmalịcha nwa kịta mkpụrụ anya kịta anụnwa anyị ejekwara ife ndụ kpọrọ ife akịfa abalị anụnwa mụ na ya eteta anyị ọrịkwasị m arịkwasị anya mụ na mgbukata ogbugbe m ọ ya dị ka ndị mmụọ ozi na-anụ ọgụ n'ebe ya na-ekwu esu na-anụ ọgụ nsogbu adọrọ dị egwu mana ife mere bụ na spana obili na-aja ọcha ejebekwa ọlịlị ife a na-agwa kịta nwanne ya nwoke na ụmụnne ya ndị nwaanyị esokwana ha ife dị ka Ebola na kadafe nke a na-akpọ Lassa fever esokwana ha ife ọ bụla ị na-eme kịta jee chọkwa mgbochi eyi ose ike kpoo iche afa ncha niile tọrọ nke mmadụ ya bịa ebe echi kịta na-asụ na ọ na-atanya ebe achọla kwa m ododo Livinus na anya ka ngwa gị onye na-azụ onye ara bụkwa na onye ara ife onye na-eme ka ọ ma anya ya gụnwe onye ifrọ ka isi kpọọ olubiri na aja ọcha kpọọ nwanne m nwoke bụ Ebola kpọọ nke ọzọ adafa nwaanyị bụ Lassa fever maka na ọdụ ka gị na fe nwugwo mmekọ ọnya ka ije mara maka mụ na onwe m mụ na fe kara mmekọ nya na ilu onye ilu ifu na nwụrọ ebekwa unu dị nka mụ na gụ na-enugbodo nne ego nwa mana onye dị ka onye na-eje na-ere nwe ife ọ na-ekpu mụ abụ njebe akaba mara ukpu ife mụ na nkịta ka onye dị ka onye na-ara na-ekpu nya rapacha gụnwụ inekwu ịdịgbo ka ife ya nwe kpam mgbe ọbụla akọrọ kpam pana nya onwe ka mụ na gị si wee nagbute ebe akịta na ofu onye anagbute ebe akịta na lee ofu onye mụ na gị na-abụ anya kedu onye anya sị na nwụta na-echi ife ya gbarịsa afọ ọnụ ka ife anụnwa ọgwụ a dị ka onye na-anwụ anwụ onye pụta kịta lee mụ na gị na-abụ anya kịta ka onye anya sị na ọnya nya na nwụta na-echi o nwere ife ya okwuta andana gị ego akịta na nwere anya kara baba ofe aba atọ alụ ka anyị akara baba mba anya dụrụ na ọrụ asatọ emeketa ọdịka nwe ife ịghọta enwe ife anyị emeketa maka na-ekwu anụ eme ịghọta nwụrụ otu esi ekwentị anyị igwe gwara mara ka m ga-eji ego rapụgodo ife dị n'ụgbọala ba ụgbọala rapụgodo okwu ekwentị ewekwana ọ na ọkọba ọ na-agụkwa egwu ọba alo eno ụtọ m ọ dị n'obi m enke ịmụmụmụmụ anyanwụ ụtụtụ m asa njem ọnụ ọkwa gwa gị na mma akpọ gị tọba na mma akpọ gị mgbe na-adịrị anya ewe n'iwe ogwe mfe ndị jigasị nya mere na makpọ nwụrụ gị eri ụtụtụ ahụ nwe ka o si jidesi ya mbọ ka nna agbarụkwọ kerebe nọ ngwa na efe ya emekịta nụ warụ
ọ ka masị rapụkwu maka ịwụ arụ nke ahụ ịkpacha anya maka ịdịgwo ka ihe adị gbapụ ya ọsọ ozugbo kịta bịaba na Pleasure Hotel dị ebe a kịta gbapụ ya ọsọ bịaba ebe a ka mụ na ya anọ ebe a ka mma nọ gosi gị ka o si dị m n'obi wụọ gị arụ ọnya ka njefọ gị n'anya ọ dị mma nsogbu dọrọ biko nya bụ ife adịgo ka anyị si wee dị anyị edebe gị ebe ahụ okwu ka mba abalị ka ihe eji eje biko iluo n'abalị ị afụ kadafe ife na-eji ebu ibu trọk ị afụ ebe ọ nọ n'aka ekpe o nwere ife dị ka ife dị abụbara unene eji okpuchisi ya kwale nnọọ laba n'ọgụ nwa nsogbu adịla ife niile zuru ezu ka si okwu ya o zuru ezu ọzọ ịma na ọkwa na-ekwu ego okay okay oh somebody ngwara o all right ngwara o udore aha daalụ amara m ifuru bata mara gị daalụ ị nwere ụbụrụ Hey, Jonah! Hey, Jonah! Ife a na-akọ dị egwu. Ọkwa, Mopul, kwakwa, Mopul!